Ewo. Hey, ujula ma nwona. Nai, n'ihu Chukwu n'ihu mmadụ. Ahụ n'obe, ahụ tube m ndị a anya. Amaghị m ndị ha bụ. Ihu Chukwu n'ihu mmadụ. Hapụcha ihu Chukwu n'ihu mmadụ, hapụ ihu Chukwu n'ihu mmadụ. Uju ihu mụ na gị. Ihu mụ na gị na-abọ. Uju gboro na ka mkpagoro aka. Nwoke na-akpa nwunye ya n'abalị. Uju, isi mụ hapụ aka n'ike agwụrụ. Esuri be usuri cha na-ete ịbatazie n'abalị ike agwụrụ anyị. Ka mata ụta nke ka ya emenwuzi. Ha! Bịa nwa m gaa n'ihu. Gaa n'ihu. Dalụsọ. Nọkwa ya ọgọlụ m akwụkwọ. Hey! Lezie n'okwu nke m. Ọkwa ego ndị onye m nnukwute ego na ụmụ ife ndị ọzọ fa. Adugo mo ifunaya mo bikarapula mo Ezimodi mo mantuka ifunaya mo bikarapula mo Adugo mo ifunaya mo kaibiri nudo tinini ibu dara mpiwamu ujume anyanwụ tutume ifunanya mo kaibiri nudo Ezimodi mo manduka ifunanya mo kaibiri nudo ijelo bukebuemu onememu tinini ifunanya mo kaibiri nudo Ezimodi
adugomo ifunanya mo bikara polamo ijelo bukebuemo onememu tinini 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 ijelo bukesabuemo onememu chikiri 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 darampiwamo ujume anyanwụ tutume ezimodi mama nduka ifunanya mo bikara bunamo adugomo ifunanya mo ka ibiri n'udo ezimodi mama nduka ifunanya mo ka ibiri n'udo ijelo bukebuemo onememu tinini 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 ijelo bukesabuemo onememu chikiri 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 darampiwamo ujume anyanwụ tutume ọdịnobi m ugegbe m bịa jide m aka ijelo bukebuemo nduka afụrụ m gị n'anya achọrọ m ịma ihe ụmụ ụwa na-ekwu. You are the apple in my eyes, obi m the sugar in my tea. Nna ịnwaka ama na n'ọbata o zuru m ahụ nnọọ. daalụkwa maka ego enyere m Nke a bụ obere ihe. Ngwa bịa bie m ọma ka m wee na m. n'iru ebe a Bie nu m ọma nọ na ọma ọbụkwa nnukwu ọrụkwa ka ọ bụ. Ọma nọ na manụ na ndị mmadụ ya afụ anyị bie nu since anyị na-eme ya bie m ọma. Anthony! Mba. Anthony! ọpụgo Anthony! nne m ọma bịa biko Onye bụ nne gị ọma? Amụkwana ọnwụ nne gị ọma ọzọ. Ihe a na-akpọ ihe unu na-abụ na-eme ebe a. gịnịzi Ị na-ajụ nke ihe unu na-eme, Anthony. Nye ihe ị na-akọwa kịta bụ na ikpu m isi afụrụ ọnụmụ gị na nwaki ya. mmakụkwa mgbe onezi na ebe mbosi one mụ akwa mmakụrụ hei ife na-ekwu ọdịzi mma ka ezikwa n'ife m eji na-ebu m ebubo oge m ụbọsa mmakụsị gị aka mmadụ aka abịa dị m nso ka ọ bụkwa ịbịa na mmakụ ma ịbịa jide ego dị aka ife na-ekwu kịta anụ ọ dị ụtọ n'ọnụ ekwuzina na ife anụnụ onye bụ oke na-egbu m ife anụ Chirukwa o. Ọ bụrụ ofu nwa ya ka afọ ụbọchị atụpụ ebe a ụbọchị a mbi. gịnị ji wee mezie ọ bụ na ọ bụrụ onye ahịa m ka ezi ife ọzinụ Anthony! Anthony! Ọ dị mma. agwakwa gị ife agwa Hapụgodi hapụ onye ahụ. Fọ gịnị fọ Uze, biko bịa n'ọzi. Nagodi ka ọfụ nche. Nwa mana onwekwa mmakọrọ ebitokwa m ya aka. Ọkwa ọma m bi. Ebidi m ebi ma ọfọkwa mmakọ. Ị mana agba ihe niile anyị mere nwaanyị na nwaanyị achị chọọ ichi nye m onye. Nwaanyị ga na-enye m nsogbu. Amaghịzị m nke bụ nke ya. Nwaanyị mmadụ hapụ m aka nwaanyị jụ. Na-enye alị mmadụ nsogbu. Ike nwaanyị agwụzikwa m ike ya agwụ m.
ị na-agwa m na ihe anyị na-ekwu bụ eziokwu ka ihe iji chọọ imegharị m anya maka na ama gị ọfụma ọfụma kezi nke bụ ime ali anya ụdị okwu a ka a na-eje egwuregwu na-agwa gị na nwaanyị na-enye n'ụtụtụ a nsogbu ụtụtụ tata nwaanyị ka na-enye nsogbu na-ekwe na-asị na egwuregwu kezi nke bụ ọ dịkwa ka ị na-ekwu eziokwu nwaanyị ihe ị na-agwa m kịta bụ na nwaanyị achọghị ịhapụ gị aka n'ebe na agadi ekwe nke ahụ nye ihe dị mma na-adị ya mma obi m ma ihe mere eji m ọgwụ ya ọ ga-aṅụ echi niile kebe na ụdị ihe bụ ihe a biko nu ife niile agwụgwọ m yọtago ka anyị kwụsị ife niile anyị na-adị emegheli ife ndị anyị na-emere ka anyị kwụsị ya ife a na-ebutezi mụ na ọyị nwaanyị esemokwu ife a bụzi ezigbo esemokwu na-eti mụ na ọyị nwaanyị biko achọghịzi m Tony ihe agaghị ekwekwe n'omume omekwe m ịhapụ ọ bụrụ ma nke enyi gị nwaanyị nsogbu adị ihe ọ bụla ọ chọrọ aga m enye ya ezigbo ego obi wee daa ya ife niile abụọ ife ego ife niile abụọ ife eji ego eme yọtago nke ahụ maka ọdịnamma mụ na onyi nwaanyị ọ bụọ ife ego ọ bụọ ife niile ka a na-eji ego egote achọghịzi m biko Tony cheke na ọ bụrụ gị ọ dị mma ịhapụ m onwekwana onye ọzọ onwe onye ọzọ m ga-agbakwuru onwe onye ọzọ ga-elezi m anya ọ bụrụ maka ego ịma na-anazi m ala mụnwa ga-eji aka m na-enye gị ya onweghị ihe ị ga-achọ achọ ịnụgo ọ bụgodo otu ahụ onwe ife ma mkpọlụ gị jebe m ọzọ amazabịa ụlọ m ọzọ ọ kpọlụ gị na-eje ebe oli na nkwali mụ na ya na-agba onwezi ebe onwezi nsogbu adị esegbu n'onwe gị ma ụlọ gị o ma ụlọ oriri na nkwali o hapụcha ya ihe na ụmụ ụlọ a na-arụgasị ọfụ mmadụ aka ebighọ a na-arụchabeghị ebe a kacha mma onwedo onye ga-eyibe uche na ụdị mmadụ ụdị anyị ga-anọ ebe a gịnị nwa Kenya mụ na gị enweghị ike mmadụ onweghị onye ga-achọpụta na anyị nọ ebe a ke ụdị mmadụ ịbụ kedu ụdị ka mmadụ ịbụ nwa Kenya ka anyị ga Kenya ofu ugboro ị ga-ama ihe m na-ekwu onwe ebe m na-aga ka anyị ga Kenya ịnwa Kenya ị ga-ala ike ọ bụrụ mmadụ ga-agwazi gị ebe a kacha dị mma nwa onye ga-eyibe uche mmadụ ngwa Anthony nya na be gị nya na ebe ị na-ere ahịa ozuziri gị ozi ụnụ arụfụ Anthony ngwa che ka m gwa gị okwu n'eze ka m gwa gị ihe na-emahọ ị ma na di nwaanyị a ka dị ndụ asị m na di nwaanyị a ka dị ndụ gwa m na-asị ka ị na-asị n'enyi ebe a jụọ ya ana m ekwu ya n'azụ ya nwaanyị eziokwu kwunokwu na-agba nkịtị ịchọ ka ntị egbu kịta ọkpọ ndị mmadụ biko ekwu na etina kwubere kwube na arama ntị ọ na-emezi nka n'okwu na-ekwu di m ka dị ndụ nwaanyị iwe ajọ mmadụ ịbụ na ezigbo ajọ mmadụ ya bụ na di gị eji ndị na-agwa na di gị anwụgo ị na-asịrị masị na di gị anwụgo nwoke mechie ọnụ bịa nwaanyị
ọ bụ ha na-echọkọ ka m jiri ọsọ gaa be gị kịta jee kọrọ di gị otu ịdị gba m ego n'aka kịta ka m wee mechie ọnụ. Biko aga m enye gị ego one 50,000 aga m eweta ya ka ebe m ga-ewetere gị ya weta ya n'ebe ọyị m nwoke na-ere ahịa. weta ya na shọpụ m biko ekweghị na mmadụ nụ ya biko achọ nwaanyị ịbụrụ ezigbo mmadụ. Achọkwa m ịnụ onu gị, achọkwa m ịnụ oge ị na-akpọ ji ya n'ụlọ arụfọ ịmahụ na ọ bụghị ezigbo mmadụ ọkụ ya ịmazị kịta anụ ka ịma na ọ bụ ọzọ ezigbo mmadụ. Ọkwa nyawa ma nje ọbụkwa m ọbụla mụọ na onwe mma mgbọ alụ gị. Ajọ nwaanyị Hey! Uju, demenụ nwa m, demenụ unu nwere ike ịnaba unu emegunu ihe nchọ. Nabazienụ, nsogbu adịghị ya. Kedu ụdị ihe dị ihe a? Onye mmụọ nke ọsụ na onye enyere ya kwụgharịbanụ ndị achịrị na-agagharị unu amekwa m zuru ike n'ụlọ aga m aṅụ mmiri tọba iko oge ọbụla esi ebe ya akụrụ si ebe a si ebe a buru asịrị si ebe a ọ gịnị nụ enwe ihe mere unu Uju, Ndụka nwanne m bịara na be m na mgbede a ihe ọ gwara m wee na-asụ oyi na ntị m wee sị ka m bịa ka m mara na ihe ahụ ọ gwara m na ọ bụ eziokwu. Nna anyị ị chọrọ ịnụ nke bụ eziokwu Gbam. ọ dị mma nke bụ eziokwu bụ na hụrụ mmadụ na-aba ahụ ọ na-ekwu maka ya ahụnụbeghị m anya n'ụwa m niile ihe ọbụla ha kwuru ihe ọbụla ọ gwara gị ha kwuru bụ asị ọcha. Ya nwanne nwoke na-asị asị nụ. Ekenekwa m unu. Ada nnọọ nwa m. Aunty o, biko anyị na-aba ga-agbata obere izu n'ilo. Mụnwa Gị? ịma bụ m. Aunty, biko ajụdịna m ajụjụ ahụ chaa bịa ka anyị gbata obere izu n'ilo biko. Enwere iwe nne o nweghị ihe a na-ezo ihe ọbụla ị chọrọ ikwu ọ baghị uru ikwupụtaba n'iri ihe ọbụla ị chọrọ ikwu kwube ya ebe a egwu atụ na kwube ihe a wụ di m ka nwanne ya nwoke. Nsogbu adịrọ. Abịa m ka inye m 70,000 naira ahụ m biri gị. Mụnwa biri gị ego ebe kedu mgbe ọ bụ 70,000 naira m biri gị na isi m na akwụkwọ na adọ di gị. Kedu ihe mere di? Di m na-ada akwụkwọ. Akwụkwọ? Nke mere ya taa kazi njọ. Ha wee gaba n'ụlọ ọgwụ. Ruo m ebe a dọkịta anyị hụrụ sị na o nweghị ihe a ga-emenwu. Sizi ya mkpọrọ ya gaba na nnukwu ụlọ ọgwụ ya UNTH. Ruo m ebe ahụ dọkịta nke anyị hụrụ sị na anyị ga-akwụ 70,000. 70 gị nọ? 70,000 naira. Kedu ebe m ga-esi wetakwa n'ụdị ego a? Ama m biko nne ị ga-enye nwe unu maka onwe onye ịma ga-enye aka biko aga m akwụ. Aunty ebezina enwere m 80,000 naira n'ụlọ mana m ga-enye gị 70 mana biko ihe ahụ bụ ego ụgwọ ụlọ m na ego ụgwọ akwụkwọ m ga-enye di ya n'oge na-adịghị anya biko ebezina bịa ka ije ebe m ka njenye gị abịala m iwere ego ahụ m binyere gị. Abịa m n'izu ụka na-abụọ gara aga ị na-akọrọ m akụkọ abịala m iwere ya nye m ya kịta. Butuo mmụọ gị. Mmụọ m eko n'uko ọsị m butuo mmụọ m biko nye m ego m na ego m ka m ji maka ya wee bịa. Kedu ihe mama nghọta ọ chabeghị na ọ bụrụ na ọ chaa họrọ ya ọsị m na mama nghọta ewe n'iwe nye m izu ụka ọzọ na-abịanụ aga m enyerịrị gị ego. Achọghịkwa m akụkọ biko ihe ego ụgwọ akwụkwọ m na ego ụgwọ ụlọ m ịmarụ ka m si jiri obi umeanị m wee nye gị ya isikwa otu a nyechi ya m ya azụ emezi m achọghị wee nye gị ego m.
ịmazi ngwa na-emesi aka ikwu ọrụ nwaanyị aka Chineke nna m ọrụ nwaanyị aka m fere ebe a kịta vum oke anyị agbalị ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma. Ọkwa ka m furu ugbu tupu m kwụcha ihe dị m n'ọnụ ịnarịgo. Mba, afọkwa gị. O nwere ihe nchefuru n'ụlọ, ada onye nwa ka nna gị weta. Eziokwu. Kwa kedu ego? Ego gị. Ego gị. Kedu ego masị m ego m? Aga m enye gị ego. Kịta. Biko. Mata nye m ego m. Jiri nwayọọ nye m ego m na. Ị na-anụ ife nna gwa ị na asọọla nga anya o teela nji asa anya nye m ego m biko. Nye m ego. O ji m ụgwọ kemgbe eri ọ chọghị inye m ego m adịghị ya bụ ego ụgwọ akwụkwọ m gwa kene m ọ bụrụ na m akwụ bụ ụgwọ akwụkwọ kedu ka m ga-esikwa ụgwọ akwụkwọ m 70,000 naira ọ chọghị inye m ego m ọnọdụ ebe a na-akọrọ m aja mbede. Mami, ihe okwu na eziokwu ka ọ na-ekwu eji m ya ụgwọ eziokwu ana ama m na agachago m ya ugboro one mana nyere m aka yọọ ya nye m izu ụka na-abịa abịa o nweghị ihe ga-eme ka m hapụ ịkwụ ya izu ụka chere isi gị nọ ị tara akwụkwọ ka eze isi acha nne ozugbo otu izu ụka na-abịa na ọ ga-akwụ gị ụgwọ ọkwa maka go ọkwa maka ya o achọ ọkwa maka ya chi ga-azọla ya chi ga-azọ ọkwa izu ụka ọzọ na-abịa nchọ ego m inyere m ya nchọ ya inyere m ya ka nchọ ego m n'ihi eji ebuji ya UNTH Enugu ịnọdụ ebe a na-asị m nke nwa mba mụnwa ebe a kịta biko nye m 70,000 naira m bịa nwa m ebe ị na-ene m anya agbasiri m ike akwụkwọ a na-adọ m ọsọ a na-ese m onwe ọkwa n'ụlọ ọgwụ njere nwa m adị m chịm onwe ihe na-ekwu ndụka nwanne m ana m nwaanyị a bụ arụ ka nwaanyị o bụ arụ biko ihe nji maka ya bịa bụ 70,000 naira m ihe ahụ bụ ego ụlọ m na ego ụgwọ akwụkwọ m ọnọdụ ebe a na-emerụ m anya na ọmazi onye mbụ adaedebe ụdị ego ị kpọrọ afa n'ụlọ n'abalị nwa ndị na-edebe echi eji ya na ya mere na ọbụla ihe echighata n'ụtụtụ ka enye ya ego gịnị ka ị na-ego ya bụ nsị mechie ọnụ riwa nsị ọnụ ị na-ajụ m ego ihe ọ na-ababa ebe onye ọbụla ọ fụrụ dị nya m bịa n'ụtụtụ naba mbịa n'ụtụtụ ego m ga-adị maka achọkwa m bịa ebe a n'ụtụtụ akọbalụ m ike ọzọ o ayabalụ m ihe ọzọ ego m ka m chọrọ maka mbịa ebe a n'ụtụtụ echi ọ bụrụ na ego m adịrị obodo niile ga-anụ ọnụ m o a ga-anụkwa ọnụ m o ihe ngwa bụ gị bịa n'ụtụtụ ọ bụghị pụọ ebe na ije na-agbatọsi ọnụ na-asọtọsi ọnụ na-agbatọsi ọnụ onwe ihe m na-agaghị ahụfọ na onwe ihe onye na-eso eji na-agaghị ahụfọ n'ụwa nka uju nwa ịhụnanya ihe atara m gị ụtanụ akwụkwọ na-adọ dị ya i kwetere ndị nke ọzọ bụ di gị nwụrụ anwụ ka bụ akwụkwọ ikwete na ekwete ikwu nke a bịakwa na ikwerekwa hey nke a bụ gịnị ebe ka ihe gaasị
Ya obele fam. Ọmarịcha. Ina amakwalite. Na no. Ya ni ife na enwere onye ọbịa ebe a. Sikere ebe a bi na-ekwe onye ọbịa nọdị anyị. Ọ na-ene m, negoro ihe ọ na-ene m. Sikere bi na-ekwe onye ọbịa nwere nọdị anyị. Ọ ka na-ene m. Adamo. Ọmarịcha m. Udo mma. Ụsa mma. Nọdị anyị kwa nne. Ka ịba n'ime m. Ọhọni m. Ka m nata obere ikuku ebe a. Ngwa ka ndebe akpa n'ime ụlọ. Otu nne m, ọmarịcha m, akwụ ugo ka ebe m ga-eweta ele. Nna anyị kekwe nke bụ nka. Ke ụdị ajụjụ ke nke bụ ka ihe ọ bụ. Nna anyị, ka ị kpatara onye a ji ene gị anya otu a. Ifukwa ya na-afịgharị anya nnọọ, afịgharị anya ka ikwikwii. Ha! Gbanye ya nkịtị na onwekwana ihe ọzọ ị na-eche ebe akwụna nọ, nwa ihe ọzọ akwụna ga-eme ashewo. Nna anyị. Ọma nepụ anya ebe ọ nọ, ịtụkwasị obi n'ebe anyị nọ, ebe anyị nọ. Nna anyị. Sọnwa. So n'ifu gị ka ị nọkwa. Nwa nkịta na-akpalịkwa mmadụ. Nwunye m ka ị na-akpọ obere nwa, ịkpọ nwa nkịta, nwunye m nụrụ anụ. Ịbakachi na-akpụ ya obere nwatakịrị. Nwaanyị mụ na ka ị na-eche ya na-akpọ nwatakịrị. Nna anyị, ke ihe kpatara iji eme m ụdị ihe a? Gịnị mere iji emeso m ụdị agwa? Onwe ihe mere gị? Gwanụ m onwe ihe mere gị? Na-ekwenụ ka ọ na-ebezi n'akwa agbụgba. Ka ị na-ebere akwa agbụgba, ịma ebe nso gị so, onye hapụ ebe ọ ga-eso marụ ma na-azọ nso. Chipịnụ. Nna ya na ba nne unu akwụna ebe obi bụ mbụ. Ka ife ọ na-ebe eme nnọọ. Ịrụgo ife nwunye nkwụ. Gasịrị akwa. Gịnị mere ka ihe batara gị n'isi? Onye kpaghara gị isi a iji kwere nnọọ anụ ndị mụ na gị gbagoro ọgwụ ahụ na ịnọ ka ị kwere ka o si otu a ga-ekpochapụ ebe mmiri kpochapụrụ anị. Ị na-enye m nsogbu nwaanyị. Ị na-enye m nsogbu. Nna anyị kwapụgodi ebe a, ọ na ebe a na-atakasị m arụ. Kwapụ ebe a. Ịnụgo ihe nwunye nkwụ. Siela apụọ. Mpụkwuo. Siela apụọ. Nne ya. Nna anyị. Nne m. Ọmarịcha m. Arụ na-anụ m ọkụ nnọọ. Ka aba ka ewu arụ ịnụ. Ka anyị bagodo n'ime. Ewo! Ọ pụọ mọ. Kaba ka ewu. Bịa. Ihe anyị kwuru kịta kọwa kene ya chọrọ m ịghọta. Kọwagoro ume ya. Afa m abụrụ bịa ebe a. Afa mba amara. Ana ama m n'onwe ife na-eme gị n'isi ijiju m ka ajụ anwa. Ka njukere ka onye ibu n'ụna. Zam ya ka onye ibu n'ụna. Akwụ na ọjọọ. Ọ na-ajụ m ajụ. Gịnị? Isi gịnị? Yes. Ọkwa gị nwa, ị mara nke ebe ekwuru ọ na-ahị gị, ekwuru a na-ahị gị.
Iwe chọọ ka igbuoro m ofu nwa nji wee nwe olileanya. Chọọ ka ile afọ ime ọnwa ito dị n'ime afọ a n'iyi. Ọkwa efu ka m gwa onwe ihe ọbụla mmerụ nwa nọ n'afọ a, onwe ihe ma afọ ime a. Aga m agba mbọ fụ na egwu mmachi gbuo nwunye ya gbuo ụmụ ya na-abụ anụ ọhịa ihe na-akpọ nwa gị. Nna anyị onwekwa ihe mmiri emetụkwa m ya aka. Hapụ akwa enweghị anya mmiri na-apụta n'anya. Asị ọcha isi gbuo n'onwe gị ka ọ mee ka onwe ha mee nwa nne dị nwa m abịa m ukwu m otu mmiri ọcha agaracha gwa m Uju kwara mgbugbu si ebe a pụọ nwanne nwoke afọ ezigbo n'ụlọ akwụna nke ya bụ mpụtụmpụ. Nna anyị aka m dị ọcha mana achọrọ m ịgwa gị ihe ọsọrọ gị mee. Aga m ahapụ ụlọ ị hụrụ ụlọ awa ụlọ aga m ahapụ ya ọsọ unu ihe ọsọrọ unu mee ọsọ unu gbuo ma egbuo taa ma ata ebe a ka ọ ga-adị wee mee. Aka dị ọcha ọ dị mma anyị afụ anyị ama mba na bụ nke nwoke n'ụlọ ọ sị na ọ meana hapụ ya. Ọ bụrụ ha na onye nwunye m nsogbu enyeghị m nwa ma nwa ebu n'afọ nsogbu ọnọdụ ka ọ gwara anya afọ ihe o mere onwe ọfụ ihe ọkụ na-eme ntị ọka hapụ ya anya nọdụ. Achọrọ m ka nwata anọ n'afọ a yie nwaanyị a akwụna chi nkom anyị ga-afụ akwụna bụ ọna akwụna bụ ọna na-akwụgharị agadi egbe akwali okwu ọkwọchana ọkwa ndị Friday ama m na nwa m bụ n'afọ bụ nke gị amakwa m na mpa m gobiri ka iwe mechie ọnụ gị ma nwakwa na nwafọ gị na be di m ị na-anụ ya 100 gịnị ka ebe ị chọrọ ka m si weta ụdịka ego anwa ngwa ome ka mkpọ mpa anyị ka mma ma ọ ya gbarịcha ọrụ gị ego mana anwakwa na anwa ma nọrọ ma na ife ka m fụ ugwu gị na be di m inugo Amara eche m n'isi n'afọ ime abụ m nwe di m ọ bụghịkwa n'ife iche. Amara o nwere onye ọzọ mma na ọ bụrụ nwanne m nwoke nwe afọ ime anyị dị nne mana ọ nwere m iyi na nwanne m nwoke nwe nwa. Abalị abụọ m ji wee chọpụta na m afụrụ nsọ m ka gị na nwanne gị nwoke ji wee bịa ka ọ nụba m. Enyi m nwoke makwu maka ya. Nne m wee sị m kpanie gị ka mụ na gị mekọọ. Mgbe mụ na gị mekọchaziri, dibịa oyibo wee chọpụta na m dị ime. Nne m na nna m wee kpọọ enyi m nwoke wee gobie ya. Tupu nne m wee tiweru na aka oyibo nsugbe. Amara baa n'ime ụlọ kwara ibu sibe mpụa mechie anya m abụọ a wee meghe ya o wee bụrụ ka kwa ebe a ịwegozi nwa anwụ onye bụ di m kama baa n'ime kwa mgbakọ fee ma pụọ akwụna ike ogene bụ nka nna m mụ na ichie eso Ntochukwu gaa n'ụlọ ọgwụ a wee lere niile ndị ụlọ ọgwụ na-elele
awelelesia ewu na ichie so ntochukwu abụrụ nna abụrụ nna biko iji bịakwute gị bụ ka ị nyere m aka soro m ka anyị gakwa ichie Ndụka ka o soro m ka anyị gakwa n'ụlọ ọgwụ ka anyị lelekwe maka achọrọ m onye bụ nna m biko na akọ niile anwa a na nna nne m na-akọ ike ihe niile akọ obie ihe ikwu banyere n'anya aga m eje na be nwanne nwoke Ndụka n'abalị a ka mụ na ya kpaa ka m gwa ihe ahụ ị gwara m nwaanyị nụrụ oke ego obi dị ya agba nwaanyị onye ọma nwaanyị obi ọma nna gị na-eto ma ha niile ndị ọ dịkwa nsogbu adịghị ahụ mana ụwa anyị nọ n'ime ya dị omimi ụwa anyị nọ n'ime ya dị ogbu ihe a bụ akwụkwọ nyocha akwụkwọ nnene mụ na Matthew jere na ụlọ ọgwụ ọ na-egosi na Matthew bụ nwa m. Ọ bụ eziokwu? Eziokwu. Nna ya ọ bụ eziokwu? Eziokwu ka eziokwu. Ọkammụta sayensị anaghị atụ asị. ihe niile anyị megide gị ọka nkụ ọ karịa egote ọnụ mana anyị na-arịọ gị doo nwunye m ezi nwanyị gbaghara anyị gbaghara m gbaghara m ị ma na nwoke ahụ si na gịnị ya nwere mmekọ na enyi ya nwanyị anyị gụrụ ha ego onye nke ahụ si na gị zuru ohi anyị gokwuru ya ego ha ncha bụ ndị ụgha ndị agbagba mana ihe a na-eme bụ ka ụzọ ehi esi wee chụpụ gị n'ezinụlọ a mana chighekwa gị nwee si kwuo maka ịkara aka ya bụ Maria biko gbaghara anyị biko Uju gbaghara maka na anyị kwụrụkara ụgwọ ka o wee tụọ asị niile a megide gị ka anyị wee nwee ike kwapụ gị biko gbaghara biko gbaghara biko gbaghara anyị maka na ọ mụ ka ikpe mara ihe niile ahụ anyị mere ọ mụnwa na-akwanye nwanne nwoke n'ime ya biko gbaghara anyị maka na nwanne nwoke afụkaghị n'anya afụrụ nke a bụ eziokwu afụrụ gị n'anya nna m Chineke ekene dịrị gị odogwu n'agha onye ka m bụ ị na-echere echiche ọma ekene gị ewu adugomo ifunanya mo ka ibiri n'udo ezimodi mama Nduka ifunanya mo ka ibiri n'udo ije love ke buebu o na-eme m